ịnepụ anya ị ga-afụ ya niile bụ dibịa niile dị n'Ọkịja bụ Ọkịja emegobe ha ka ọ dị mma, aghọcha n'ata ghọchapụta onye pụta jụọ ya ihe ọ na-arụ, amara ma iso na ndị na-egwu wayo. Daalụ na ndị nke m. Ife unu afụ ebe a, ndị a niile na-afụ ebe a bụ dibịa nọ n'Ọkịja ka PG Ọkịja kpọkọta juru, na-adụ ha ọdụ, na-adụ ha aka na ntị gbasara arụ a na ha na-arụ ndị mmadụ. Ịnegharị anya n'ime dis hall, efu na ụzọ agarọ. Ife a bụ sọsọ dibịa nọ n'Ọkịja o, and ha ncha abịachakwa mitin a. Enwekwa ndị nke na-eme ka nwere ya. Asị ha ncha abịacha dis mitin a, hall a ga-adị like times 3 before baa ha. One particular place Ọkịja. Mgbe ya bịa kpọtazie ndị nke nọ na Aguleri bịa mitikwuo ha, bịa kpọtazie ndị nke nọ n'Ọba wujuo ya. Ihe amanụ adị m sure na ofu village ya contains ha. Ndị a niile bụ ndị sị gị na akpọrọ ha oku. The question is, kedu ebe ndị a nọ before 2016? Akpọrọ any of them oku until akwụkwọ ọkụkọ bido post hotel na Facebook, until Ezeobi bido post ụlọ na Facebook. Aka injinia agwa ndị mmadụ, this boy ba akwa mebiri ọrụ dibịa na ana Igbo completely. Mgbe ahụ bido ha na post this hotel, post moto, post ụlọ, ka these people si ebe ha si wakapụta nọ mebie ọrụ dibịa completely. Tọnụzie ọrụ dibịa to business. Ebe ị na-afụcha ha ebe a bụ their main target bụ ndị n'obodo Igbo. Ịnọrọ obodo Igbo ndị a nweta gị. Ịnọrọ obodo Igbo ndị a nweta gị. Especially ndị nke Ọkịja, ha nweta gị na ị n'obodo Igbo. Ma ngwa gị fa ya eme gị, mana ikwe na ka ha nweta gị. Akpọta ndị nke Aguleri ara nọ ka na Facebook. Akpọta ha, akpọjuo ha na hall, adị m sure na ha ya akarịrị ndị nke Ọkịja. Ndị niile bụ ndị sị gị na akpọrọ ha okwu. Ebe ka nọ ekpo unu okwu. Nke a nji arụsị nna m, eji m nke a nke ọzọ. Nwanne nwere ife iji sị gị na iji arụsị nna gị. Amara nna m lụrụ dibịa. All those things bụ akụkọ. Onwere anybody kpọrọ any of these guys okwu. He deceives n'onwe ya. Unu na-ere anya na video na-afụcha some of the experiments enwesị online. They are there. Na-eme ntị ka ha daa n'ife a na-ekwu. Well, I'm happy na PG Ọkịja kpọkọrọ ndị a na-adụ ha ọdụ. Though waste of time ka ọ bụ. Because na edosi ha ọdụ a niile, can't change anything. They will go back and continue their work. You cannot change anything. But I will go online. We continue to do our best to enlighten and educate the people. Una say I'm jobless, go and fight. Look at PG Ọkịja is doing the same thing I'm doing with those dibia. But the same thing they make here. So to tell you now, if I name online, I'm tamboro. Open the kind of revolution I create online against these people. You can never see this kind of meeting now. Or if I name online, I want them mad and abunde wayo. They only find out what a power hangway. My arrow say how my ogo hammy in a buffet, you wait for an hour. Any of them if all the time online, just a business person operating his shop online. It's not about women and a couple, it's a new recover. No pure. Forget about those people. Mind your life. You try one bobber gambo. Eagles nanda, second a man cat, both to Chimenka, Gabanil, or hunting in a chap, leave them alone. Face your destiny, face your life. Thank you.